daddy abalas. Ne we dey menwa. E mo bi ya na ekwu ya. Imere koma gị na ala ọlọ gị. Let's go see picture. Na chairman Oruba nke nọ ọdụ biko anyị ga-ese obere picture ka eze anyị gazi ike nwụta oriakụ ya. Biko back here on the stage. Ọhụrụ n'iwu. Back here on the stage. Biko ọhụrụ n'iwu onye chifu n'ebe a. Boko anyị nweta dis. Biko maka dis. ka anyị setụ obere picture. Ka anyị setụ na obere picture. Biko nụ. Oya na MC. Ị naghị eri nri. Call the order of the photography. Call the order. Otu ha esi wesi. Ndị chiefs. Ọ na-wụrụ Jose a ga-esekwe mana ọnọwu Igbo ise ahụrụ kwawa okwu wọd ọ nọ na high table